steeti abụ Anambra bụ ndị nke malitegoro ọrụ idetu aha ụmụ akwụkwọ nke steeti a na-agụ na Mahadum ọhammadụ iji wee nye ha ego nkwado agụmakwụkwọ nke afọ a. Onye nta aka Nchukwu Emeka Modelem ga-ewetara gị akụkọ. Ludo onye kwupụtara nke a n'ama Dr. Alex Ekwueme nke dị n'Ọka kwuru na ọ bụ ka o nyere ụmụ akwụkwọ aka itinye uchu n'akwụkwọ ha na-agụ. N'okwu ya, onye eji okwu ya agba izu na okpuru ọchịchị Ọka South bụkwara onye otu pati apụga bụ Chief Azubike Ekweọzọ kwukwara na nhọpụta otu pati ahụ họpụtara Gọvanọ Soludo gosiri ọlụọma dị ukwuu ọ na-arụ na steeti a na ebumnuche ndị Anambra wee gakwa n'iru ịgwa ndị Anambra ka ha pụta n'igwe gbanyere ya aja n'ukwu. N'okwu ya kwa, otu onye ọzọ eji okwu ya agba izu n'otu pati apụga nke si n'okpuru ọchịchị ekwusigo bụ Chief Jude Emecheta kelere ndị isi otu pati ahụ na nhọpụta pụrụ iche ha mere wee gaa n'iru ịrụtụ aka na ndị Anambra ekwugo okwu site na nhọpụta ahụ ịgwa ndị mmadụ na ohere adịrọ n'ụlọ gọọmenti dị n'Ọka n'ihi na Gọvanọ Soludo na-alụ ọlụ pụrụ iche na steeti a.